na-eme nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back, ndị ochie eri anyị front and back. Fọdụ asị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa, okwu n'ụka bịakwa. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you are welcome. Well done. Please introduce yourself for our viewers to know, most especially those that today is their first time of joining us. Yes, my names are Ogbuefi, Eze-Ana, ugochitubelu, oraifite. I'm onye isi nchụaja ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. My mission is to help people live better life. Thank you. Now, before we proceed with today's question, is there anything else you'd like to say to our viewers? Viewers all over the world, we are in the month of February. Anyị ebidokwa na chụba aja nke a na-achụ nke ọnwa February. Ị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ. Distance is not a barrier n'ọlụ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba na temple. Ịchọ isonye na aja bụ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ebuli ọtụtụ ndị mmadụ elu. Ịchọ isonye na aja ihe ga-eme forward ya 3 prayer request. Mail donation, token donation to the account number. It's at the same other details I need for you in order to book you. Mana ihe na-achọ ịkọwalụ gị bụ na ike dị na aja na-achụ n'Igbo. Ihe anyị na-eme bụ anyị were ya bụ prayer request ga edebe n'ọta na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị. Ejegori m na temple n'ụtụtụ achụ aja, kwubi okwu n'isi ndị niile sonyela anyị nke ọnwa February. Mana ị ka nwere ike isonye maka na ọ na-last throughout the month. Ụbọchị anyị na-achịkọta ya, anyị ga-eje na mmiri je chụọ aja mee saraka, mere ndị mmiri saraka, gbagotazie n'elu ana, chụọ aja to entities of powers, then jee n'ebe nchụaja gbuo ebulu eme saraka. I can tell you ike dị na aja na-achụ n'Igwe. Mana anyị abụrụ ndị na-eshow ihu ọrụ na social media ma ọ bụ na-eshow testimony na social media. You know why? Ọ dịrọ necessary. Mana ihe na-achọ ịgwa gị na onwe ndị na-esonye na aja over 2 years anyị bidoro ya. As we speak, ọ nwegoro ndị kwuru throughout 2024 ka ha ghara ichezo ọnwa ọbụla. Nke ọzọzie bụ ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ịchaatị m na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871 maọbụ 0805 78 37 672. Ị na-anya na screen gị, ọ bụrụ na ị na-awọchi anyị,
site n'eziokwu TV ma ọ bụ na YouTube. Ị ga-afụ nọmba anyị na screen. Ịchaatị anyị. Nke a bụ ihe kwesịrị ịma. Ọ bụrụzie na ị na-awọchị anyị site n'eziokwu TV, nkụzi ihe na-anụ taa, ị chọrọ ịnụ ya ọzọ, jee na my YouTube channel Ogbuefi, Eze-Ana, ugochitubelu na oraifite. Anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo over the years. In fact, o nwere ihe ọbụla ị na-achọ ịma maka ọdịnala Igbo anyị metụtara aka in the past. Ije ebe anwa. Ọ bụrụkwa na ị na-awọchị anyị site n'eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ị laikere ịwọchị na channel anyị chọrọ ịwọchị ọzọ, jee na eziokwu great movies na YouTube ịwọchị ya, ma ọ bụ na ugochitubelu movie productions ịwọchị ya. Ọ bụkwa nnọọ Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies ịwọchị ya. Ị na-eme nke a, ka Chukwu Oke pụrụ ime ihe niile na-agọzi gị, na-emetụkwa aka na share button, na-agwa ndị mmadụ ka ha soro na-anụ from the horse's mouth. Ka ị na-eme nke a, ka Chukwu Oke pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Daalụ. Thank you so much. Let's proceed with today's question. The first question is it right for a normal person to pick money used for ritual? Thank you. Nke bụ eziokwu bụ na enwere ihe dịka normal person ipik ego eji wee chụọ aja. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na na-efọlụ within the category ndị eji maka echi ya bụ aja, ihe ga-eme ihe eji wee pik ya bụ ego. So ya bụ ego anyị pikiri abụrụ ihe ọjọọ maka ndị eriri eri. Ego ahụ ipikiri abụrụ adịghị anara destiny gị. Ọ bụrụ na ego a niile dịrị ego ahụ maka ndị niile. Yes, ego ahụ maka ndị niile elu. O nwere onye 500 naira dị n'ime ya bụ ego ma ọ bụ 200 naira dị n'ime ego anwa ga-egboro mkpa. Yes, anya mere nchi itinye ego ana m etinye ego gbagota anụ. Ihe ego a na-arụ bụ ihe a chọrọ ime ya wụsara ihe awụsara aka. Ọ bụrụ ọgwụ, ihe has nothing to do with your destiny. Na-ege ntị. Ego a bụ ụfọ ndị nidiri, o nwere ndị nidiri ya. Ọ bụrụ na ị nidiri ya no need. Yes, mana o nwere ndị ga-abụ ha fụtacha ego awa, the excitement alone. O nwere ike ọ bụrụ onye nwere ihe ọ ga-eri n'ụtụtụ ahụ. Ịghọtara ya? O nwere ike ọ bụrụ onye ahụ adọrọ chọrọ ije goro ọgwụ ya, mana ọ fụrụ ego a, ọ bụrụ ego a egotawuru ya ihe ọ chọrọ. So the excitement, aṅụrị anwụ nwelụ mgbe ọ fụrụ ego a, sị ha Chukwu Okike, Chukwu gọzikwara ndị wepụtara ego a, ya gaziere ha, tacha aṅụrị ya, ọ ihe ha chọrọ, onye awụsara aka. Ejikwa onwe gị, ndị niile a bụ ndị agwụ kụpụrụ ala. Ọ bụrụ onye ọbụla na-ayị ala bụ n'mụrụ mmiri kụpụrụ ya ala. O nwere ndị ala na-agba taa maka ihe na ha chefuru ije n'ihu ụlọ ha. Ị jụọ n'onwe gị, how are they surviving? How are they surviving? Especially in Africa, ebe nwere ụlọ ebe a na-elekọta ndị need help. Ijikwa onwe gị etu ha si akụwa all those Fanta na dozu ego anwa na ihe ndị ọzọ ha na-afụ n'ụlọ, ihe aja aka ha na-survive ọnụ. Ndị nwa na-ene m anya, when was the last time i nyere onye gboro onye ala ego? You don't give. So how are they surviving? Ịma na mmụọ kwudoro ha, onye batara na ha ya alahụ na open bus stop chefu. Nye mee ya nke nweta onwe uru ma ọ rie those things ihe asị na ọ dọrọ properly place, mana ha meju n'ọgwụ. Ị na-ege ntị. So o gosiri na mmaka aka Chukwu dị ya. Maka Chukwu na-echekwa ndị niile oke mgbe dum, ma ndị anyị si na ha dọrọ. So ya na-achịkwa bụ onye ọbụla nwere ike ipik ya bụ mmanwụ ya bụ ego. O nwere ihe o mere ma ọ bụrụ niile idiri ya. Ọ bụrụ na ị ma na ipik ego a na-eyi ekwu at least ya gaziere onye anwa nwee dacha aṅụrị ime gị ihe niile dị ime aṅụrị ya ka a na-achọ. Ihe ọbụla ga-eme gị nwee obi aṅụrị. So ọ bụrụ na data ego ahụ enweghị obi aṅụrị, forget it. O nwere onye ọwụ maka ya. Daalụ. Okay, thank you so much. The second question is, what is emerengene charm and what is it used for? Thank you. Yes, ihe gara anụ emerengene, ihe awụ ọfọ emerengene. Nke bụ isiokwu bụ na ọ bụrụ ọgwụ, kama na onye aghọrọ nwere ike na-akpọ ya ọgwụ. Yes, ọfọ emerengene na-arụkọ ọrụ wuchi ọfọ na ogu. And ọfọ emerengene ga-abụrịrị onye aka ya dị ọcha. Ihe o mere bụ na o nwere onye imejọrọ na ya hands are clean. And before you use ọfọ emerengene, ị ga-adị sure na o nwere onye ọbụla ị na-eji agwọrọ ọgwụ. O nwere onye ị na-achọ ka ị narị nke ya forcefully. Now, ị nwere ike use ọfọ emerengene.
Ọfọ enwere ngịrị wụ the smallest size of ọfọ. O nwere ike ihe etu a length. Just all something na-adịbere here. Ọ bụrụ na nna apụ a na-etinye na ọgwa na ụfọdụ ndị mmadụ ị na-afụ na-ebu akpa ma ọ bụ na-ebu pọpọs. Ụmụ ụfọdụ mmadụ ya afụ ụfọdụ ndị bi ụfọdụ ịfụ ka ha bụ akpa nya akpa. Ọfọ emere ngịrị asụrụ ihe na-adịrị ime ị na-ege ntị. Now ọfọ emere ngịrị nwere size by size bara agwa gị the smallest ọ na-epe mpe. Ọfọ emere ngịrị abụọ ya ọfọ ị ga-eji ma ọ bụrụ na edishọn aka gị dị ọcha na onwere onye imekọ iwe na-agodoro universe emere nkiri onwere onye nsọpụrụ from irichi goal ya ị na-ege ntị. I did not stop anybody from reaching his or her own set goal. Now nke abụgoro ofu. Nke ịbụọ bụ na ya bụ particular ọfọ ada ebusa ya ọbara. Yes, si ya na-atụrụ ya bụ nzu, edo na nkwụ ọkụ. So ọ bụrụ na ị na-eyuzu ọfọ emere ngịrị etu esi eyuzu ya wee na-eche ịpụ isi ọfọ emere ngịrị na onwere onye imechọrọ n'ihi na-agara onwe gị. Onye ọbụla sịrị ka o megide gị onye ọbụla sịrị ka o mee gị na ọkarịrị gị ma ọ bụ o megide gị ya bụrụ ya na ya bụ ọfọ. So ọfọ emere ngịrị a na-anụ ọgwụ bezi na ya hand acne. Na ọ bụrụ na onye ahụ sị ka ọ gbaa gị ọkụ ka na ọkarịrị gị i wee godosi onye ahụ sị ka ọ bụ onye na gị na ya bụ onye na ya bụ ọfọ enwere ihe ime ị na-ege ntị. So onye ka a na-akpọ ọfọ emere ngịrị ọ bụrụ chama gwụrụ agwụrụ ọ ya esi ngụ ọfọ. However, before you use onye ị ga-adị sure na onwere onye imejọ ọ na-eprotect mana ọ ga-abụrịrị na iji ọfọ jiri ogu ife enwe ike use onye ọ wee rụọ ọrụ maka na ọ mgbe iru abụọ ị na-ege ntị. Daalụ. Okay, thank you so much. Emeremgeni is not a sham, but a star from Foko. Yes. Okay, thank you so much. The third one is, what is covenant? Yeah, covenant bụ ọgbụgba ndụ. Ọ bụrụ taa ka o bidoro. Ijego n'ancient book ị ga-afụ ebe Chukwu Okike na agbụrụ dị iche iche gbara ndụ. Kama ka anyị yuzie nke ndị Juu ya na nke ndị Juu gbara. Maka na Chukwu Okike kere mba dum. Nyenwa bụ nna mba dum. Mbụ ọbụla kpọrọ ya nọ si ya ganyere ha n'ọnụ ọgbụgba ndụ ọ na-ekwe. Mana gị na Chukwu Okike nọ n'ọgba ndụ ya bụ 10 commandments. Onye kpatara na ijego na that a na-enwe the Ark of Covenant. Ark of Covenant is just a symbol. Igbe ọgbụgba ndụ. Igbe ahụ ha na Chukwu Okike ji wee nwee nkwekọrịta. Ngwa na nke unu ga-emere m na nke m emere unu. Etu a ka ọ dị na ebe ọ bụla ifuru ehibe alụkwụsị ezigbo alụkwụsị ọ na-awụ ọgbụgba ndụ. Onye kpatara eji asị gị na ebe ọ bụla akpọtụrụ mmụọ is an ark of covenant, is an altar. Mana ihe dịzi iche na nke ndị Juu n'oge nke ha bụ ha na-anụkarị ọgụ. So ha tinyere nke ha in a way not movable. So mgbe ọ bụla ha na-agụ ha na-eji ọgụ ha eburu that their altar in front ka Chukwu Okike were otu ọgba ndụ ya na ha ka ha wee tụrụ ugo na nyanwa ọgụ. Mana nke ndị be anyị ọ bụrụ ọgụ ka eji eje. Ihe mezuru bụ na ndị be anyị baziri ugbezie ya bụ altar ọgbụgba ndụ ọbụla na no section by section. Obodo ọbụla o dipendịrị ihe reason eji wee tiwe ya ka mmadụ ga-aka nwere be anyị maatụ. Abụ m onye Ogbuefi n'ime Ogbuefi ya abụ m ọnụkụ a na-akpọ uru ụda amaechi. Ogbuefi na oraifite. Na mgbe gboo akọwara anyị akụkọ gbasara ndị agha Abam. Oge ndị agha Abam na-awakpo ndị be anyị ịmara etu esi megbo polisi adọrọ ihe a na-eme mgbe ahụ survival of the fittest. O nwere obodo ya anọgido nwee warriors ha wakpo obodo ọzọ yotago chụpụ ụnụ ha chụọ ụnụ ga-ebichie na ụlọ otu a ka esi eme. So onwe ndị gị na ha community nwere dispute, boundary dispute, maybe a na-achọ ebe mmiri gara. Now na nke etu anyị n'ọzọ obodo si wee nwee bandị. Na ụdị ihe a onye gị na ha nwere bandị nwere ike ịda achọ ka ọ tụtee ụda aka ka o bichie. So ọ bụzie na ndị anyị dịkọtazie ndị agha Abam anwa na nke be na be anyị ka a bịa chụwa unu wee kekwechi ya bụ ihe unu ga-emezi unu wee keje kpọpụo mmụọ nụọ ọgbụgba ndụ uti mmụọ. Yes, alụsị bụ alụkwụsị. Mana ịmago na alụsị ọbụla nwere ihe ebu n'obi wee kpọtuola ya nke anyị awụ ụlọ asị alụsị nwere mmiri akpọtụrụ maka ije ọgụ.
ọnya ka alụsị eji wee nụọ ka ndị ọnya ka eji kwụsị ọgụ. Yes, so ya bụ alụsị abụ ya bụ alụsị dịnụ ịbịakwuo na be anyị fụ na ya bụ alụsị nọ almost ka ọ nọ na bandịrị anyị nọ zụ. Yes, ị gaa n'ebe ya bụ alụsị nọ about let's say like 4 electric pole enweta the stream, so ifu na ọ nọ na bandịrị. Yes, so arụsị ọbụla bụ nke dị wetu, so ihe a bụ altar. So covenant ọbụla bụ ihe na-eso covenant ọbụla bụ ọgbụgba ndụ ọbụla na a ga-enwe altar even, and the covenant bụ na-abụ give and take. Enwere ike asị na ị na-anụ marriage covenant, nkwekọrịta bụ mma na-emere gị nke a ị ga na-emere m nke a. Etu abata na arụsị ọbụla nwere nsọ. Arụsị ọbụla gị na-enwere ike igwekọrịta ọsụ nọ n'ụbọchị eke unu ga-eji na-enye m nri na ihe na-etu a m na-eri na ọnwụ unu na-emere m nka na m ga na-emere ụnụ nka. Ọ bụ nke covenant. So ihe ị ga-amata covenant bụ ọgbụgba ndụ mmadụ na mmadụ gbara, ma ọ bụ ọgbụgba ndụ mmadụ na mmụọ gbara, ma ọgbụgba ndụ mmadụ na Chukwu gbara, mana ọwa ọgbụgba ndụ. Daalụ. Thank you so much. The next question is, can someone actually be in a covenant with a deity? Yes. Nke bụ eziokwu bụ na ebe ọ bụ na mmadụ nwere ike dịka nsi wee saịtị alaghị ancient book ebe ụmụ agbụrụ ụlọ agbụrụ ndị Juu nwere ọgba ndụ wutu Chukwu okike pụrụ ime ihe niile. Ebe mmadụ nwere ike inwe ọgba ndụ wutu nyanwa, kedụzie ka o si ghara ịdị possible na mmadụ ga-enwe ọgba ndụ wutu arụsị? Because arụsị bụ sub-branch of Ikechu. Arụsị n'ọdụ bụ a sub-branch of Ikechu, maka na arụsị amaghị ile ma eweziga Ikechu. Arụsị bụ a representative of spark of God. Spark, that is the small power of God. Ọ ya arụsị bụ. Arụsị ka mmakọrọ ga-atụ ya eji mata ka nwere ihe ịma ma nkụzi mmadụ aka ihe ọmụma. Arụsị etu anyị ma a minister, let's say a minister of wars, who a representative of the federal might. Yes, federal republic. So he can actually enter into agreement with the federal government. Then the representative of the federal government will sign on behalf of federal government. You want to work as individual, you sign with the federal government. Na ihe a ga-emere gị na nke ị ga-eme. Ọ bụrụgo an agreement, ọ bụrụgo a covenant. So ebe mmadụ na-agba ochie epurugoro gị na o nwere Chukwu oke bara n'ime ọgbụgba ndụ with ụmụ Izrel, jee n'akwụkwọ Numbers, ị ga-ahụ ebe ọ gwara ha na agwọ ọtara ha na ata ha na-anwụsị. Moses wee jekwu Chukwu oke wee sị ya, nna anyị kpọkuo si ya kere ihe a ga-eme na ndị ụmụ ndị gị na-anwụsịkwa. O wee nwee ọgbụgba ndụ wee sị ya, oke Moses jee kwụọ agwọ, kwụcha agwọ kwụnye ya na poolu debe ya n'elu. Onye ọbụla kwenyere na ọgbụgba ndụ a nkwekọrịta bụ na agwekọrịtara in fact wee na-agwa akpụrụ anya na onye a ga-enwere onwe andọ ihe mere ihe awọ ọgbụgba ndụ. So then ihe ọpụta bụ na Chukwu okike ma ọ bụ mmadụ ọbụla nwere ike inwe nkwekọrịta wuchi alụsị. Ọ dị very possible. Yes, ihe ị ga-emeri ya bụ na ọ ga-asị gị na ya na-asọ nka na ya na-asọ nka. Ka m nwere arụsị a na-akpọ ihe eji na nchawụ wee mmadụ dị na temple. Ihe eji na nchawụ bụ arụsị a na-akụ mbamba. Ihe eji na nchawụ nwere nsọ. Nsọ ihe eji na nchawụ bụ cardinal point ya ka m na-agwa gị. Nwaanyị mejọkwa nwunye mmadụ. Nwaanyị nọ na di, ọ bụrụ na ọ lụrụ di mechasị na di pụọ ka a dị iche. Mana nwaanyị ka nọ na di, ka nọ na di ya na di ebi. Dada ego dị ya ka nọ n'isi ka ofu ya asụ ya. Maka na ka onye bụ mmanụ na-agbado onye akwa ọcha ka onye akwa ọcha na-agbado onye bụ mmanụ, ị ga-asụ ya maka na emeghị ya ọ ya adịghị mma. Tụlee ma ọ ga-amasị gị ma mmadụ na-edina nwunye imere ego ya ị na-ebi. Onwe onye obi na-eri nke ọjọọ, ị ga-asụ ya. Nke ịbụa, ime eji egbeje ori ma ọ nara mmadụ ihe forcefully forbidden. Maka na onwe onye obi na-eri nke ọjọọ, ọ bụrụ na a were ihe force nwa egbe ma ọ bụ mma nara ihe forcefully, will you be happy? Onwe onye obi na-eri nke ọjọọ, so it forbids. Nke ịtọ, ime eje na be dibịa or spiritualist ọbụla si ya gwọrọ ọgwụ ka igbuo mmadụ. Ime egbu mmadụ maka onwe onye obi na-eri nke ọjọọ. Ihe ndị a ka ọ ga-abịa idebe ka ihe ọbati nke ya bụ n'ime egbu mmadụ ya afọ mmadụ ahịa egbu. N'ime egbu nke mmadụ onye ọna were nke gị onye problem. So a na-enwe covenant. Thank you.
Thank you so much, sir. ROC, this deity, does he keep to covenant? Thank you for that question. Alụsị ọbụla idebere mmụọ na-edebe covenant. Ndị na-ediviate nwu mmadụ. And once mmadụ deviate, o nwere ike ọ dị ya ka asị na mmụọ adịghị. Mmụọ enwere na deviate from the covenant. It's not possible. Deity will always keep the covenant. Or you are the one that is deviating. Because no one Ikechukwu ka si alụ ọrụ. Ikechukwu ka mmalụ ga this act of covenant. Chukwu okike na ndị ụmụ agbụrụ ndị Juu kwekọrịtara na-aga ewu Igbo ọgba ndụ a na ọ ga-abụrụ ha nna na ọ ga-echekwaba ha site n'aka ndị ilo ha obodo niile gbara Izrel okirikiri nkwekọrịta and the sense mgbọrọgwụ ha condition na mma abụrụ ụnụ nna mana unu ga-edebe ọgbụgba ndụ a unu ga-edebe iwu iri a onye emere nke ọjọọ as long as mgbe ha na-ara edebe data iwu anwa Chukwu okike bụrụ ha nna mana ebedoro iji wee maa o nwere mgbe ndị ọgbọ ọrụ ha ibunye bụ igbe ọgbụgba ndụ ka igbe ọgbụgba ndụ a mee ka ọ na-achị ịda no matter how noble uzie onye na-akpụ uzie wee jee ka o jee tinye aka maka na ọ dị ya ka ọ na-achị ịda ọ dị ya ka ọ na-achị ịda ọ dabara ada mana ọ dị ya ka ọ na-achị ịda o jee tinye aka ka o sekwuo ya immediately aka ya metụrụ ya maka na ọ dị n'ọwọ dị usoro na ndị senate ọ bụrụ the priest dị afọ ọ dịrị ọrịa so as that the Eze-Ana Bible says that man was struck dead to show you na mmụọ anaghị egwu mmụọ a na-agba njakịrị. Yes, so mmụọ na-adị ile ihe ọbụla e kwuru from the one let it be onye ahọpụtara ozi ka o so na onye na-eje ozi so nwere ihe gbasara ya so na mmụọ dị that act of covenant ụmụ Israel the Eze-Ana that ancient book sị ebe niile ha bụ eji omume agha ha mere mmụọ na-edebe ọgba mana mgbe ha bidozi deviate wezie from idebe iwu their own part of the bargain then mmụọ gbakudo ha azụ ọnya bụ ihe na-eme n'okwu mmụọ ụfọdụ maka na o nwere ike onye ajọ mmadụ pụta dị ka aka ji ọfọ ọ dịghị eme ihe o kwesịrị ime mmụọ agbakudo ya azụ a na-akpọ ya na-asị na-ekwuru mmụọ a nọrọ ọrụ mgba maka na mmụọ nọ n'uju denụ mmụọ nọ n'uju nke emume mmụọ ọ dịzi eto ịfụ na ọtọ n'ọdị iche ga na-eme ọ dịka mmụọ adọzi adọ ihe a the same thing na-agwa nkịta na ndị Juu bidozi deviate mezie hapụzie idebe their own part of the bargain the agreement and calamity set in. Calamity set in na-emeriri ha during the time of the Persian Empire. You know, enwere many empires adịgotago n'ụwa ya is world powers. So during the time of Persian Empire ka ndị Persian Empire bụ ndị Saudi sorry Iraq and Iran or how Persia, Persia, Nebuchadnezzar, or their children descendant of Nebuchadnezzar. So imagine Ishmael. So all how Persia during the reign of Roman this Persian Empire. Imagine with many empires arise going. One will get do natural idea. During the Roman Empire. Now during the Persian Empire, who okay had a subdue maka na ha na-agbawo wee ụmụ Israel wee deviate from the ọgbụgba ndụ wee merie ha n'agha Persia wee buru ma ọgbụgba ndụ igbo ọgbụgba ndụ this igbo ọgbụgba ndụ ahụ igbo ọgbụgba ndụ of holy hands ama touch mana n'ụtọ na ha deviate mmụọ gbakọdoro ha azụ then mmụọ gbakọdozie ha azụ meziri na ndị bịa meri ihe n'agha meriri ha n'agha kpụrụ ha n'agha kpụrụ ma igbo ọgbụgba ndụ nwere ihe na-aghọta so ya na-achịkọwa bụ mgbe ọbụla ị deviatere from their part of the bargain. Thank you so much. Being in a covenant with a deity, was there any advantage? Yeah, the thing about na ịba na mmụọ o nwere nnukwu advantage. Advantage bụ na mmadụ na-achụ gị chọọ ka ọ na-arụghị oke gị ma ọ ka o were gị ma ọ ka o gbuo gị i wee baa gị na mmụọ wee nwee ọgbụgba ndụ a gị na mmụọ nwere mmụọ ga-agbalụ gị ọgụ agwara m gị etu ụmụ Israel si wee bụ na ha nwere ọgbụgba ndụ ndị Juu si wee nwee ọgbụgba ndụ n'otu Chukwu okike na-agbalụ ha ọgụ ha jee ọgụ ha emerie so ihe ọ pụtara bụ na if we are with God or gị na entities of power
n'ọgbụgba ndụ, you totally protected as long as you keep your own part of the bargain. So ọ bụrụ ma uru ọ dị ya, uru dị na ya ọbọkwụnụ, I'm a living witness. Ọ bụrụ na ị mara akụkọ ihe mere na ndụ m, m ji kweta na mba eje n'ihu ọrụ m ka anyị nyegha ntị ihe obere azụ. Ihe mere n'ọbụla ọ dị ogologo oge ka a na-akpọ m jee n'ihu ọrụ m, jụ na m anya eje maka ihe na-eriri m eri. And for that the same reason bụ reason my own father, maka na my grandfather was a herbalist. Yes, dibịa ka ọ bụ chi ọzọ, mana nna m kwesịrị itake after him, refuse unto say no na-eje ụka na o jere standard 6 during that time. So he refused to take up the mantle and the offer. O wee na-enye nsogbu nye nwa na onwe ya maka na ọ na-enye nsogbu anyway, mana o kwechiri unto say na ya ejego ụka, mana o mechazi 10 minutes ọ chọbazie ka o meje, mana o mejizi before pass upon. During my reign I refused because na ụka dịkwa m rie m front and back etu o si wee rie nwere ihe na-aghọta. Now etu ihe merenụ o wee bụrụzie na ana osi etu a wee dị, mana mgbe mpịawa azụ m bịaziri n'iwu na mbejere n'ihu ọrụ ime ihe merenụ ewee napụ m ihe njide bụ ihe na-enye m obi aṅụrị, ihe na-asọrịrịrị gatago ihe a ka a napụrụ m. Ọ bụghịzi mmadụ gwara m jee n'ihu ọrụ. Mgbe a napụrụ onye bụ ihe ebido nkwụgbu ụdọ esi ọnwụ etu isi esi ọnwụ na ma a na-anapụ ihe na-asọrịrịrị. So wee sị wee jebe kọtụ mekọtakwuzie nwoke m nwere onye ofe mmanụ mụ na ya dị na mma ọfụma mma amụmụ ha many thousands ndị achịgoro ya nọt lere ya wee ṅụrụ mmanya nwere aṅụrị. Uzi onye jizi bitrie sozie with my enemy ka ọ napụ m ihe njidi wee dị ebube my properties na Abuja there. Mgbe ọ bịazi mee ya bụ ife, I took the matter to court. Now mgbe m jezi kọtụ anwa abịa na kọtụ anwa kwụcha wee na-asị m mgbe ọ na-ekwuzi okwu anwa a na-emere anyị udo outside the court. Wee si ya na the land Abuja, ana Abuja bụ judge n'ihe ọma niile m mere na ihe iji akwụ m ụgwọ ya. O wee manye just play up. Ọsị mma maka onye ya bụ, ọsị mma maka onye ya bụ ọkpa afọ ya, sị m na ya nye m 7 days. Egwu na-atụkwa m uche adatị na-abụ ya nkịtị, nwere obi na-asị ya n'ike dị n'aka Chukwu. Mgbe a na-agwaghị ihe a emego m ọdịnala obere obere, mana ekwetabụ na mma abịagịdị na mma ojibe aka mba aka ndị ọzọ na-atụ uju na-awa ọjị n'agha na-eme Lagos na-echukwachi m, mana ekwetabụ na mma alụ dibịa full time. So ihe ahụ ihe meziri dị mgbe anwa o wee ma aka si na onye m 7 days arịrị ka m bere wee ta abịa na wee jeba moto the next day. God is good na anata na moto ha mbara ma na m nwere one of my neighbor ụka landlord gbalụ tiketi mụ na ya anyị na ya ụka the same area gbaa tiketi. So mbatazie ka m nọ na moto fụkwazie ọbụna m nye onye ahụ my neighbor na oche. So mgbe ahụ wee na-asị m na-agbọ m mgbe asị m na ya nụkwọrọ ihe na mụ na this man were fracas ọkwọ mgbe onye ọgwụ na onwebe ọkwa landlord ọnwụ na mari aka na awa area na-adị free ịma anya aka ị na-achụpụ adị ama ya aka. Ọ na-eme n'ụdị na ya na-eme n'ọgwụ spiritualist. Sometimes if you oyiri blue, sometimes oyiri red, sometimes just na-eme so ụmụ ihe ndị ofe mmanụ. So adị ama ya aka kwado nwere onye mari aka na free. So mgbe ọ kwụchara ihe awa wee sị dị man na njiri ya ogu jiri ya ọfọ n'ọfọ ka ideji awa na-emejọrọ m ya. Instead o je connive with my enemy ka ọ nara m what belongs to me. So the man na-asị m na ihe ekwuchakwa to avoid story na touch. Even one of the ndị onye maka m wee sị m na ya nọ ndị mmadụ ịmagwụ warnings I would like ịgwa m I should let go ihe nwa ga-aba ndụ m dị mụ akwechiri na mma na Chineke na-ebi ikpe ziri ezi. Wee nata gaa wachara na be nna m ọjị. One of my brother wee sị m wee nka nkọtiri ihe na-eme ọ sị m gịnị m jebe n'iyi eji na nchagbu wee maara m atụ ebe ya bụ mmụọ dị. Wee je kwụọ ọnwa kwụsị njem ya ebe nyanwụ mmụọ dị. Abara m ụgbọ abara m ụgbọ mmiri wee jebe fa agụ na-asa mba na-asị na-anụ agụ na-asa mba na-asa ebe a ka ọ dị. Mgbe na ọ bịa bụrụ oge udu mmiri and ebe nyanwụ mmụọ dị na mma abụ agbaghị baa ụgbọ ebe eburu ma ọkada bụ ma ụgbọ wee jebe agụ na-asa mba na-asa wee je mechaa ihe wee nata ururu natazie mgbe agha ka ọ dịzie eto maka na ọ dago n'ịzọ ndụ ọ dago na ndụ bụ kwetazie na mma alụ ọrụ
bido ezi ọrụ ma obere just obere kpọwazi ọsọ akwụ mebe ihe ndị ọzọ. Anọzi m ebe after like 3 months or 3 months after, anọ one day m na-alụ ọrụ phone m ring and pick kpọrọ bụrụ one of our landlord na the area. Agwa m si pick kpọrọ sị m maka ihe na-eme ọsịsị mbọ sị na agwara ya n'obodo sị ya gịnị na-eme ọsị na ndị ba na nwụrụ n'ọnụ Chukwu ị na-ege ntị. So mana onye a bụ onye ndị mmadụ na-eche ka anụzie na onwere ihe mere m ịghọtara ya nwa ya ka ji wee bara ya bụ mmụọ. Mana ihe m na-achịkọwala gị bụ na ya bụ mmụọ bụ gịnị sị m and God knows mgbe m bara ya bụ mmụọ ahụ enwero tret niile o nyere m ejero ngwongwo ọgwụ ejero mmere ọrụ mmụọ ka m ji ebepụ obere mmụọ si ya nekwa ihe na-eto ewe n'aka m dị ọcha mmụọ wee mee ị na-ege ntị. So ana m achịkọ ọ maka mmụọ na-edebe pati ya aka dịghị anụ ọcha imegidekwara mmadụ na-ekarịrị ya ịgbana mmadụ ọkụka ike dị gị n'aka mana mmadụ sizie n'ọkụ o mee gị n'ọkarịrị gị mmụọ emebe onye akọka n'ọkarịrị ya na-ege ntị. Daalụ. Thank you so much. Ịma na ihe ọbụla nwere uru nwere ọghọm. O nwere ọghọm dịka dịghị ka ọ dị na ịkụ mmụọ mbamba? Thank you for that wonderful question. Nke bụ eziokwu bụ na alụsị nna na nwere ọghọm dị na ya maka na gịnị ọ bụrụ alụsị na-eme nke ọjọọ. Ihe na-ebute ọghọm ji adị n'ihe ya bụ ihe nwere kama ya na-akpọ law of karma, natural laws na-abụ give and take. Mmụọ na-abụ maka na enweghị iwu Chukwu dịnụ na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ya gụọ Galatians 6:7 na sị God can never be mocked. Whatever you sow is what you see reap. So ihe ị ga-eji wee gba mmụọ nwere repercussion bụ mmụọ ọbụla na-asọpọtụ gị na-eme ihe ọjọọ, igbu na mmadụ, imegide mmadụ, maka na what goes around comes around. It must flow back to you, the originator. Mana ọ bụrụ na na mmụọ ọbụla na-akụziri gị kwụba aka gị ọtọ imejọ na mmadụ, o nwere ka ihe esiri bate because na ya mmụọ a na-akụziri gị ihe ọjọọ, gị nwa a na-emekwa ihe ọjọọ, so kere ebe ihe ọjọọ ga-esi bịa. If your hands are clean, o nwere repercussion. Mana ọ bụrụ na n'ijere ụfọdụ ndị mmadụ na-eje gwụọ ọgwụ kpọọ ya arụsị, ọ bụrụ ya anyị megwu maka ndị ya nwee ike ihe ọbụla a na-agwọ ọgwụ na-etinye human pass ya abụrụka arụsịrị ya ezigbo arụsị nwere repercussion mana ya ha esi adị clean. So ọwụ maka ịkụ mbamba enwere repercussion ya, nwere repercussion na ọ bụrụ na ezigbo arụsị gị kụrụ mbamba maka na imere ihe ọjọọ. Mana ọ bụrụ na na iji eba ya n'ihe ị na-egbu mmadụ na ya ọnya nwere repercussion of that thing ahụ ị na-eme. So ọwụ maka inwe repercussion, no repercussion at all. Can I show you? Thank you. All right, thank you so much. I still want to ask one more question in this. You know, some people do say that the reason why they don't like being in a covenant with a deity is because like you said, a covenant bando. Next week they close to it, but agreement. Yes. So in a situation whereby in agreement with a deity, no no this thing to you that need this return or need pay return or need return or need so thing to the deity, then the deity fulfilled its part, then you fail to fulfill yours, or did you come with you like Taramafu gathered from the deity? Thank you for that wonderful question. And me check you na check wala give na oh here jama honest person. Honest person was somebody very gentle. Ọ gentle abụ onye pọta. Onye pọta onye dị gentle bụ onye na-edebe ihe ọbụla ya na mmadụ ma ọ bụ mmụọ kwekọrịta. So nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị bụrụ onye ị na-edebe nkwekọrịta gị na mmụọ, ị maa na ime edewe nkwekọrịta gị na mmadụ, ịdịrọ honest, ịdịrọ trustworthy. So ọ bụrụ na iwu somebody adịrọ trustworthy, forget it. Ịbụ onye iweghere mmadụ. Nke m na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ime edewe ọgba ndụ gị na mmụọ gbara, ịmara na ime edewe ọgba ndụ gị na mmadụ gbara. So and ọ bụrụ na ịbụ onye ama edewe ọgba ndụ ọbụla ma nke gị na mmụọ ọgba ma nke gị na mmadụ, because a na-ekwu okwu ọgba ndụ gị na mmụọ. Business partner gị na-egwero oke bie m ahịa nje lecha ka nwetara gị ego, isi nọ covenant ọ maka na edere ya ede. Ọ gwara gị biko binye m ahịa ndị ka m nwetara gị ego, ọ jụọ gị ọkwa ihe wetara m ego, isi ya onye gị aka nọmba, isi aka ilecha ọgba ndụ is a covenant, is agreement. Mana ọ na-edere ya ede, o mere in trust. So if we are a type that don't keep trust,
a man dey do what for anything, he cannot even succeed in life. Onye ọbụla gị na-emekọrọ ihe ya agbara ọsọ. So etu a ka ọ dị na mmụọ. Ebe na ịgba na ọ na-abụ ndị Igbo na-atụ isi na ọ na-agba ọya n'ofeke, esekwu dibịa gwọrọ ya. Mgbe ọ dịrị gị gbajuo, ijekwuo bekuo mmụọ wee mere gị ihe. Irizie ọnya rie ndọkọrọ. Ọnya nazie ihe na-eme gị nazie ichefuo nkwa igwe. Ịma ọ dị ebe ọsọ mgbadị kwesịrị ka atụkwasị obi. So ihe na-achịkwa bụ onye ọbụla enwere ike idewu ọgbụgba ndụ chefuo, ọ ga na-echefu onye fọrọ ọdụ udu mmiri. Onye nwa agha mere gị ihe ma ọ bụ onye agha mere gị ihe, ichefuo ya. Kedu ka esi bụ mmadụ ka mmadụ ga last year December o mere a year about 3 people came to me na n'obi wee sị m biko onye nke akọcha problem, onye nke akọ 3 people. Ime mmadụ eto onye nke ọzọ sị m na o nwere moto trọk o nwetara o ji agba aja na trọk ahụ ogoro taya adịrị ya na biko mụ nye ya ego ka o gota about 2 or 3 tires anyway, ka egota taya wee sọpọtụ nke dịtụ mma na ya moto ka o wee na-agba agbakọcha ego 10 ihe na gwa ofe ehihie na ọkọcha ego ọ bụrụ close to 300,000. Then nke media transfer that money. Onye nke ọzọ wee bịa wee sị m na o nwere ọrụ mmụọ ọ chọrọ ịlụ anyway, ọ my person ka ọ bụ ọ na-akwado ime dibịa. O wee sị m na o nwere about 200,000 ọ chọrọ iji wee metọpụ some certain things. Sị m nye ya 3 months na ya enyechi ya m were ego ga anyị. Onye nke ịtọ bịa for the same month wee bịa sị na nwunye ya chọrọ irent shop na Nnewi na 170,000 o wee kwụ ụgwọ shop. Nrozi aka onye m ya ịma na mmadụ ịta na is that money for 3 of them. So onye wetara that money bụ onye nke na-eme dibịa chọrọ ibido ime dibịa nyere 200,000. If ya wetara bụ ego ahụ even before that 3 months a na-ero wetara the money cash otu mmụ ya na nwanne nwoke otu mmanya ha dị oba sent thank you ka adọrọkwa interest. Mana ndị ọzọ na-agba agba onye nke tikwa bụ onye nke dị akwụkwọ shop till date. Now kedu ka o si do will I help them again? I will not help them again. Mana onye nke a na-eme dibịa aka na-help mụ na family ha dị good because of that singular act. So ihe na-achịkwa na onye isi lakachi ụtara ọzọ ta abụkwụ ebe aka zọrọ ọzọ. Ị na-ege ntị ihe na-eme ndị mmadụ na ndị mmadụ mana ha drop honest. Kpadịrị gị na mmụọ nwa ọgba ndụ ya mere gị nka o mechazie ọnya ihe na-eme gị dịghị mma ichefuo dibịa gwọrọ gị ịma ọ na-ewu an ingredient ọya ebu ọ bụ n'olu Igbo. So kedu ihe na-achịkwa onye ọbụla ama edebewu ọgbụgba ndụ or agreement whether na onye na mmụọ nwere ma onye na mmadụ nwere adịrọ wodi for anything. Ọ bụrụ na example ọ bụrụ ihe eji na nchegbu gịnị ka ị na-emeri ya once in a year mgbe o ji eri ji around September ị bịa chụọrọ ya aji ihe mme n'opekasị mpe ofu oke ọba mbaji nọ maybe na ego ọjị na ego mmanya ọgwụcha. So mana o nwere ike emezi etu gị wee chefuo maka na ịdọrọ maka na ihe mmụọ emechagodo gị ihe. Ọ bụ na ịnọzi n'ihe na-anaghị mmadụ nke akpọrọ nwa anọ as little as ọkụkọ. You can't even do it. Ị mara iwe ofeke na ọnya ka aja asị ndị Igbo ji atụ isi na ọya na ofeke o chefuo dibịa gwọrọ ya. So o nwere onye ihe eje pikie ị na-enwe agreement mgbe anwa ego ji ya n'olu ka ị na-ebi ihe ngwa ahịa ibizie ngwa ahịa ori ọnya ihe ndọkọ ọ dị bad. So onye na-eme etu na etu a kwesịrị ka apịawa ya azụ. Ị na-ege ntị daalụ. Okay, thank you so much. The sixth question is kedu ndị bụ ndị amoosu na ndị uke? Thank you. Ihe a mma akụwa ụlọ na-abụ ndị nwa amoosu bụ negative energy, negative vibration. Negative amoosu bụ living thing. Mgbe mmadụ na-alụ ngụ na-echere gị echiche ọjọọ na-ewu isi gị bụ onye a na-ataghị amoosu. Onye pụtara ụfọdụ ya jisi na-enwere otu ndị amoosu na ebe nwa na Bini ma ọ ebe nwa. So ihe na-achịkwa gị ụlọ amoosu bụ a group or individual na-ewu isi negative thing against you. No amoosu. So now uke nwere ike ịbịara gị as a result of not keeping agreement with your forces. They will decide to allow you small to teach you a lesson. The way o ji abụ nna na-azụ nwa ya nwa gị nwere ike mee ihe adịrọ mma ike nwere small. Ọ fụrụ ofu ahụ ọfụrụ ya. So gịnị bụ uke? Uke bụ mgbe
enwere ntaramahụhụ ewetara gị iwe ike pụọ merụọ ahụ asị gị uke abịa that ntaramahụhụ anwa ụmụ mmụọ tara gị for not doing the right thing. Ọnya bụ uke. Onye ka anyị na-akpọ ọgbọ na uke. Ndị ọgbọ gị ya met na-ewetara uke for not doing what is expected of you. Thank you. Thank you so much. The seventh question is, kedu ihe bụ ime ọgọ ya na uru dị n'ime ọgọ? Thank you. Ime ọgọ bụ when you are helping somebody onye ka mma, or corporal work of mercy, or joyful activity. Mgbe ọbụla ị na-enyere somebody ịka mma aka at the moment. Yes, ị na-enye o nwere ihe ị na-enyere mmadụ ihe without. Yes, like mgbe nwoke kpọrọ nwata nwaanyị ya na-ekpacha ekwuo nke nwaanyị ya emeri, okwuo nke ọ ya emeri. Nke a bụrụ onye a bụ ime ọgọ, because ihe awụ agreement deal kụnụba, mana ọgọwụ mgbe ihe pụrụ somebody enwere aka ọ ga-enyere gị. Mgbe imeri ọgọ ọdarịa imeri ọgọ ịka mma at that point in time nwere ihe ị na-benefit imeri out of love. That is ime ọgọ. So ime ọgọ mgbe ahụ imere onye ezigbote onye nọ na mkpa ọgọ, data aṅụrị ahụ ga-enwe onye ahụ ihe dị important. Example, ọ bụrụ na imoke ihe iji merie ya bụ ka obi gị anya na-enyo ahụ si edizavụrụ ụdị imeri ụdị ọgọ a, ụrụ ụdị aṅụrị ọ ya enwe. Mana ịkpọrọ enyi nwaanyị jee Mr. Beast jego ihe ndị onwere ezigbo aṅụrị ọ na-enwe, because nwaanyị uche ya bụ na na-ejekwa services. So because o firu na aka nnukwu aka ịkpa aka nne, mana ị nwere onye ị ga-enyere aka, onye enye anya ka okere ka esi wee deserve ihe dị etu a, kere ka ya ga-esi wee kwụọ ụgwọ. Onye anya n'aka nne anya n'aka ebe fụ na nwere ihe ịlakịrị, nwere ihe ọ ga-eji kwụọ ụgwọ ọbụla. Nwere aṅụrị ya na-adị iche. Ọnya bụ ime ọgọ. Thank you. Thank you so much. O nwekwara na uru dị na? Thank you. Uru dị n'ime ọgọ ebukanụ. Ọgọ ị na-eme asị givers never lack. The more you know the cause of joy to people they come, it flows back, because what it means that you a joy giver, and whatever you give in creation, you receive it in abundance. So if you are a joy giver, joy will always come your way. More money need more a way it will pay you back in multitude. That is in overdose. How do you do overdose? Yes, how do you do? So uru dị na ya bụ na nke ọzọ bụ na ihe ọma ndị ị na-eme ị na-etinye na-akwụ ụgwọ ọbụla iji na mmụọ iji akwụ ya. Yes, onwe previous ụgwọ ọbụla iji na mmụọ ị na-eme ọgụ iji akwụ ya. Nke bụ ị na-akwadozi onwe gị akụ, maka na mgbe ọbụla ị bịa akwụcha ụgwọ niile iji onwe ọzọ ụgwọ iji, you continue doing good, continue being nice to people. Ihe ahụ ị na-eme ga-eme ụmụ mmụọ a na-akwụchigarị joy and multitude, and givers never lack, because that all the natural laws. Now, once you give, you receive. So uru dia carry one name work, one natural match. Oh, nya patanoji away one dot na. Every month, akwana mi ordinary, jen and miri, jet to all ihe niile bi na mmiri aja. Ha na alụrụ m ọrụ, ha na-azara m ụlọ. Nwere ife ha na-emere m, mana ọnya ka nji awụ, onye ga like iji achọrọ ha aja, adịbe ji egwu. You know why? Onye na my best Lizard and rest of them. How many had alum? Manangoli had because hard and pure. Or to look at human being where you can just ariaka. Or now to me in a china the akaraka. In Egant. Mana Omanama now be hard and pure. What he had it. So, but I had it. It I know whoever that name on had it, but I need to. Why you tell Hogaras, hey, he had to go Eze-Ana way better. Where to water, where Yaga. So that's their prayers matters a lot. Thank you so much, sir. In your own understanding, do you think there is a name with a disadvantage? Yeah, thank you. Nke bụ eziokwu bụ na enwere any disadvantage dị n'ime ọgụ. Ọgụ na-adị mma ma onye mere cheta. Mana ihe ji wee sị like mụnwa. One thing m chọpụtara about my life, ọgụ dịkịta ka o bidoro oge m mere ụmụazị. Mmesialụ mmadụ ọgụ were ihe ọjọọ kwụọ m ụgwọ. O nwere mgbe m megidere sị ka mma na mma akwụsị ime. ụmụ mmụọ sị m gịnị no, I should not stop. Maka ihe na ọ ihe ejike m. Ịghọtara ya? Ihe ejike m ka m na-eme ọgụ. So and wee lụta
na anya bụ ihe so na ihe nyọrọ mgbe nna ekweta eziokwu a na one of the things nyọrọ 5 times nyọrọ ụmụ mmụọ ha meere m bụ ha nye m ego mmeji na-emere ndị mmadụ. So ọ na-agwa mbe ime enwe mgbe mmadụ nwere ike break my heart ya wee sị na site n'ụzọ dị iche iche both disappointment and okwu ọjọọ ma something like that. Nna gboo decide no, I will no longer do this. Ụmụ mmụọ abịakwasị gị ichetakwalụ mkpokọta anyị na gị na mkpokọta anyị na gị bụ na ịyọrọ si nye gị na ị ga na-emere ndị mmadụ. So ị na-emere ndị mmadụ as if your life depends on it. So ihe dị na ya ụmụ enwe disappointment onye ị na-ata na-abụ n'obi wee ike tabụọ gị n'anya expect it. Ọ bụrụ taa ka o bidoro ihe lụtara akụkọ maka Jizọs na nwa azụ ya mechaa bitere ya ọ bụrụ taa. So expect it. So we are used to it. Thank you. Thank you so much. The last question is you said you don't think or there is no disadvantage in it. Yes. We often see in Nigerian movies where Mr. A will help Mr. B and Mr. B will actually take that money that Mr. A gave to him or her to a native doctor just to bring Mr. A down. Such thing or both realistic or fiction work? Yes, ọ maka ọ na-eme somebody nyere aka nwere ike ijikwa aka ya jere wee work against you. But one thing na-agwa ndị mmadụ bụ na don't stop ime. O nwere mgbe m na-eje ụka ọbịa mere at a point na-atụ ụjọ inye ndị village ego mana kịta ana m enye onye ọbụla yes I give because you know why na kwadosi ike I believe na m na o nwere ihe ihe emewu onye na-eji ego meje na be dibịa na-egbu onwe ya oge maka na anyị karịgotere egwu ihe anyị na-achọ ịgwa gị mee bụ fortify ya onwe gị kwụrụ ka nwoke si akwụ na-emedoro ụmụ mmụọ na-achụ àjà n'obi ọcha. Ị na-achụ àjà n'obi ọcha nwa gị na ụmụ mmụọ onye ajego na be dibịa anwa wụwa n'afọ sị ya na onye na-achị ime ihe dị etu ọgwụgwọ odogwu ka ọ na ihe mekwu ya dị na maka ido wayo jikwu ya ọ na-ege anya fụ batalion kwụgụ n'azụ ọnọdụ etu ihe nọkịta ọ nwere onye ihe eje ka ije gobie ndị tọks ka a bịa kpụrụ mana ị mụrụ na onye awa amị jeneral ị na-abatazi na geeti na-enezi ndị bụ magazin ọ bụrụ na onye jeneral kere ihe eme asịrị tọks ọrụ nnari epik eresi. So o spendere etu si kwado ndị Igbo na-atụ isi na onye nnụnụ ekwesịrị ike ada eji ọgwụ ọtụkpokpo. Ọ bụrụ na ị kwadosibere ike I will advise you o nwere ndị ajọ mmadụ inwe hapụ inye ha ego direct na ọnwụ na obi esiri gị ike. Onye agbata ọtụtụ ndị mmadụ na-eji eme donation ka a na-achụrụ ha aja na-eme saraka using many platform. O nwere ndị na-enye True Foundation ha nwere ike ha enye ụmụnna ha maka ha na-atụ ụjọ na ndị agadi nwaanyị nwere ike ije wee je gwọrọ ha ọgwụ then inye True Foundation. O nwere ndị ịmana Krismas ya gara aga na o nwere ndị wetasịrị ego anyị kpọgasịrị ụfọdụ widows nye ha ego. Onye nke wetakwara ego anyị cheke mmadụ ụdọ ya akụ anyị ha 10,000 we did it. So e nwere ndị na foundation na-eweta ego na contribute to ihe a na-eme. Ụfọdụ na-anọkọtakwa ya si Eze-Ana na ese ndị ego reta si were mee saraka na temple anyị na-eme. So ụfọdụ ọ bụrụ na efilu na mara ihe na-achịkwa ya nwee ndị ịbụ cause of joy to them. So ọ bụrụ na ndị na-atụ ụjọ na ndị village nwere ike ije ego wee je gwọọ ọgwụ n'ụtọ na ịkwadobere kwụrụ ka nwoke si akwụ nsogbu adịrị inwe ike ime use True Foundation nwekwara ike ise ndị ya anyị were eme mere saraka na temple maka na ndị na-abịa na temple abụrụ ndị ga-emeri ihe echere gị aja echiche. So ị nwere ike ọ bụrụ na ime direct nwere ike ibutere gị ihere then mee indirect si n'aka mmadụ ka a ghara ime onye mere ya mana mmụọ amadụgo n'ọgwụ ma nwetara ego enyi menye saraka. Daalụ. Thank you so much. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you so much for coming. Thank you. We really appreciate it. Before we go, do you have any advice for our viewers? Viewers all over the world, as you are hearing my voice, I share about it. Now, one day, our administration. Eziokwu TV is an administration. Ngalaba na-afụ maka evangelical propagation of ọdịnala. Onye ka ị na-anọ ihe abụ administration anyị ịgbasa ozi ọdịnala. Yes.
so na-emetụ aka na shia bụdị na-agwa ndị mmadụ ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị n'ebe ọ dị ukwuu. Na-agụkwazi ụfọdụ isi ndị Friends of the Temple na ndị Children of the Temple, ya nakwazi ndị enyi anyị ndị na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa. Asị m na ọmaka ga-emere ụnụ, asị m na akakaka ya mụ na jijiji ya mụ ụnụ, asị m na onye nchecha ihe ọjọọ ya eme ụnụ na-ama onwe ya. Asị m na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m onye sị na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ụnụ ama adị mma na onye a ama nnata mmadụ ruo ụwa agwụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. Asị m na ọ bụrụ na ọnwụ egburu ọjọọ eji wee chụọ aja na ọ ya ekwuriri ome ka emesịa. Viewers all over the world, thanks for joining us in today's program. Emesiano.